Adi ma ora bịara ije anyị na-asụ inu n'ọnụ n'oge Ugwumba nke ụbọchị tata dịka unu mana ọ na-adị na mbụ na anyị abịakwana n'ụzọ Igbo bụ Igbo ebe ọbụla ịnụ nọ na-anụ unu m na-afụkwa m anya n'ụbọchị tata. Amaara m na obi dị gị ụtọ na anyị niile ga-anọrị n'ụbọchị tata maka na amaara m na onye ọbụla bụ nwa afọ Igbo nwụzuru ara nne ya afọ ọfụ ha n'ebe a na-asụ Igbo ọ ga-akwụsị ọ ga-enenesi ka dị ihe a na-eme ebe a ọkwanye ya ka Ugwumba ji na-agbasa maka na ndị Igbo anyị ebe ọbụla ịnọ fụ ebe a sịrị ndị be anyị ndị ewunu ị ga-ege ntị ọ sọkwa ya bụrụ na ọ bụ ndị nke a na-asị ma mamasị ya bụ Igbo onye ọbụla maara ebe o si maka gịnị ọbara adị atụ asị ma ọ bụ Mike Onugbu anabata unu n'oge Ugwumba nke ụbọchị tata na-asị unu biko unu na anyị ga-anọsara mma anyị ga-eme ọfụma n'ụbọchị tata. Amaara m na anyị ga-emeta gị ọfụma maka na tata ihe anyị ji bịa ka nkụ nwee na-asị unu biko ka anyị nọrọ ya nụ. Ọ dị mma na mgbe mbụ na mgbe gboo bụ ọ bụrụ na ịnụ na echiri mmadụ ọzọ ma ọ bụ chie ya echichi na ụdịdị agha ị mara na onye ahụ zuru ka emee n'obodo. Ọ ka dịkwa etu ahụ n'ụbọchị tata n'agbanyeghị na ọtụtụ ndị mmadụ jiji aka ha na-azụrụ ụmụ echichi dị iche iche. Ụfọdụ na-azụrụ chief, ụfọdụ na-abụ apụta ebe a na-aṅụ mmanya asị ka etuo ha nke aka etuo ha nke ọzọ maka gịnị na ihe gbasara aha otutu ihe gbasara echichi na-adị ndị be anyị mma. Mana e nwere etu ọ dị onye bụ onye na-azọ ọchịrị ọzọ esizie ya na-ame n'ihe iji bidoro ọchị ọzọ ọ sị gị na-akwụbeghị ụgwọ. Makwa ya eziokwu Igbo anyị kwuru okwu sị onye ụgbọ ada azụ ụmụ ọkachie kpatara otu ezigbote nna m ukwu ji wee kwuo si na-ejighịkwe na ego penshọn eme chief lọncha. N'ụbọchị taata ọ dị ihe anyị chọrọ itinye ọnụ ihe gbasara echichi n'ala Igbo. Onye ka ekwesịrị ichi echichi ịmara dịka ọ dị na mgbe ochie ọ na-abụrụ onye gbakarịa nta etu echie ya dị nta onye gbakarịa mgba echie ya azụ eru ala a na-akpụ ya ị na-ama na-enwere ihe o mere maka na ndị be anyị si nọọ ka onye si eme ka ekwesị akpụ ya. N'ụbọchị tata anyị na-aga obodo arụ ndị Izọgwụ ka anyị tinyetụ anya n'ihe gbasara echichi n'ala Igbo etu esi echi echichi ihe kpatara eji echi mmadụ echichi nakwa onye kwesịrị ka echie ya echichi. Ngwa Chief Amaghị Okoro kpọrọ anyị wee garuo n'obodo ya bụ ndị a ka eme na arụ ndị Izọgwụ dị na Imo steeti bụ ebe eze obodo ha mere mmemme n'ọkwa n'ahụ 10 o jiri wee banye dịka onye eze ọdịnala. Onye eze a na-efe aka na-ekele ndị mmadụ a na-efe aka na-ekele onye eze onye ekwekwenye n'aka sọsọ n'aka ka ọ ga na-ewere ikucha ya elu were na-ekele ụlọ na na-efere ya aka. Education so complexly. A man who went to the white man's land and conquered the white man came back home, humbled himself, submitted himself to the call by the take over the throne. And the Arab people defeated the people. Okwoja, stop! Okwoja, stop! Anyị na-ayọzi ka ịbịa gọzie obodo anyị bụ ndị a ga-eme ka ịgọzie obodo anyị bụ izu ọgụ ka obodo nke yikwasara n'akụkụ anọ bụrụ n'eziokwu ekwu anọ nke na-ahụnwu ọkụ na-enwu enwu. Nna dị nsọ biko lekwa ya bụ obodo nke imecha wee kpọọ ya Akemu Ugocha nke eze mbụ bụ eze Ugocha na-achị. Ekwekwana ka ugo tụọ, ekwekwana ka ugo rie awọ.
ihe ọbụla ga-eme ka ugo chie chuo echuo nna dị nsọ wepụ ya bibie n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Anyị na-agọ n'ọjọọ na ọ ga-adịrị nwoke mma, ọ ga-adịrị nwaanyị mma. Onye ọwụ na obi edo ọcha ihe ọwụ na ọyọ Chineke anyị na-asị na ọ ga-emezu ya ihe. Nke ọwụ na-emezughị n'aha a sị na ọ ga-emezu na 2014. Anyị na-akpọgozi ya na ọ ga-abịa tọọ ya n'ogbe ka taa ya n'ebe. Anyị na-asị na ezinụzọ ga-eruwere ha isi, ọ ga-eru okpuru ndị niile ebe ọbụla ha si were bịa. Anyị niile ga-anọkwa otu a n'aha ọzọ na-abịa n'aha Jizọs. Anyị na-asị na biko ọ ga-adịrị nwoke mma, ọ ga-adịrị nwaanyị mma. Ihe ọbụla ndị akpọ onye ụkwụ onye ji wee bịa ya ma ọ dị mma ma ọ dị njọ, mgbe ị na-anya nke iji ya n'ebe a ga-aka nke iji wee bịa mma n'aha Jizọs. Yes, one after the other. Only those who are to be honored today. You just come, you bow, take your blessing, drop your gift. Thank you. Then you take your blessing and drop your gift. Also, brought a special gift for Uganda. You bow the Baby Hotel. Chief Martin Onofo is a mama of a select community. The traditional council members are now going to pay their homage. We also have the managing director of we also have architect NGK Okoye. Opurobios Igwe Jenga Kilibano Ugumba Nwanne Ugumba gara aka yo Biko na nzu a na-aga gị n'aka ọ maka ihe ọma ọ bụghị ihe ọjọọ. A na-asị biko ọ ga-adịrị gị mma, a na-ewere ugbu a ekpekwasa gị n'isi ugbu a wee na-asị yes na ya echigwo ego nwa Chinemere and anyị ma na-ewu nwa Chinemere wee na-asị na ebe ọbụla ị gara mkpọ ọsọ gị were ganụ okwu aga na-afọ gị n'aha nke Nna na Nwa na Mmụọ Nsọ.
na-asị biko ihe wu ihe ọma ọbụla ị chọrọ anyị na-asị dị ga-akwụzi n'aha Jizọs. Ndị a ga-emere na-asị ugbu a na a na-ebukwasa gị okpu ebe ka odike onye nkarị a wee danyere gị n'olu onye nke a wee na-abụnye gị n'aka. Understand the connection, the historic connection between Israel and the Igbos. So on behalf of Akeme and by the power invested on me by the Igbo State Governor, and especially by Yahweh, the God Supreme of all gods, we are putting this cap on your head, and as we go Abata, you have landed in the Akeme. And we are also giving you this bead. The bead will be a blessing to you and to your family. It will be a bridge between Israel and Akeme. I say, may God bless you. We are crowning you with the title of Ojamba Emoro. And we are giving you this and saying, wherever you go, show them this, that you are from Akeme. This will represent the rod of David. Welcome, thank you, sir. Opurobios Igwe Jenga. onye a na-echi echichi na Igbo wuo onye tozuru etozu, onye na-eme ihe ọha chọrọ, onye a na-akwere ugwu, onye ọmanye anaghị enyo enyo n'ụdị ọwụna, onye mere ihe pụtara ihe. Ndị Igbo echie ya echichi iji si ya ndewo na ihe mere, iwu onye eji aga mba, iwu onye a na-akwanyere ugwu. Ọwụ ihe echichi uru echichi bara n'ala Igbo, ọwụkwa na onye ọwụna ahụrụ ka a na-echi echichi. Mana ọ dị ka gasị na-abịa n'ala Igbo na anya emebie na ya bụ nke bụ na onye ọbụla bụzi chief, onye ọbụla bụzi nze. Ọ dị mkpa na a na-akọ mgbarịmgba ya n'ibe ndị eze nọ, tụmadị ndị eze nke ọhụrụ a na-emezi ugbo, ịgwa ha na echichi awụghị ihe eji akpa ego, echichi awụkwana ihe eji eme nwanne, ọwụghị ihe eji eme enyi onye ọwụna ịhụrụ. Echichi n'ala Igbo nwere ihe ọ na-egosi. Onye ọwụna ahụrụ a sị na a na-etinye abụba ugo ma ihe dị ụta, o nwere ihe ọ na-eme nke obodo ga-ahụ anya sị echichi kwesịrị onye a. So ọwụ ijisi ike na-akụ mgbarịmgba ya n'aka ndị eze si bifo na ekpughe onye ọwụna okpu, a ga-ama, a ga-enyocha yọcha ahụ na onye ahụ abụghị onye a na-enyo enyo, nke wu echie ya ọha na-akụ aka. Onye ọwụna ahụrụ asị na echiri onye echichi, a na-akụrụ ya aka. Uru echichi gbara bụ na onye a na-echi echichi bụ onye na-arụrụ obodo ya ọrụ. Echie ya echichi ahụ bụ ka ya na onwe ya ndị ọha nabata azụ onye na-arụrụ ha ọrụ, a na-ekanyekwa ya ọrụ ka ọ na-arụ na-agara ihu. Onye eji echi echichi onye echichi ahụ ya bụ ya rụchiwe ike n'ihe ọ na-eme dị mma. My name is Mansur Haid, Ugo Abata. Is Ugo Abata is Ugo. That is my name. My people, the Igbo people, believe that we came from Israel. Yes, can try blushed. So most likely, Dan, one of them. Ibokwelo. Ugumba bu Ugumba. Ọ bụ asọga maka ihe eme tata bụ ihe ụmụnne
Kendo ọzọ enyechachara m ma nke ndị oyibo na-enye ma nke amị na-enye dịcha iche na nke a bụ na ụmụnne gị nyere gị ha sị gị bịa na so n'ihe a na-eme ebugodi n'iyi ka gị na ndị Igbo nọ na Lagos na-emekọta ọfụma ha wee sị m bịa ka ndị arọ ndị izu ọgụ nye m ebe ka odike na ọ na-abụ ụmụ Igbo nọ na Lagos kpọọ m za ha na mana ebe kukwe m na arọ ndị izu ọgụ na mma aza ha mma abịa ka ekwena ihe na-eme ekwu ihe a mma abịa n'ịkwalite asụsụ Igbo n'anya bụ eji nye m echichi a na m so na-eme ihe ndị Igbo na-eme na egwu anaghị atụ m iso mee ihe ndị Igbo na-eme ọ nwanne m nwoke wụọ ọhịa Igbo onye nwa na-eme ihe a ihe afọ ka m si kwado na anyị na-agba ọfala pụta ndị na-echichi echiri eze taa ndị obodo echiri eze so eze ahụ echiri ha a na-eselebreti ihe mmọnwụ pụọ egwu na-akụ a na-eri na-aṅụrị ebe niile onye ka a na-akpọ ịgba ọfala a na-agwa gị Ugwumba adị mma ụnụ ahụrụ na ndị be anyị a na-eti ma ndị Igbo ma ndị be anyị ma ndị ọcha maka gịnị na ihe gbasara omenala anyị na-atọzikwa na ndị ọcha ụtọ ifu unu ka ugo abata n'izu ọgụ si wee kpọọ afọ ya wee bụrụ gịnị ya bụ ihe na-atọ ụtọ ọ bụ ihe dị mma maka na ọtụtụ ndị ọcha ugbu a ihe gbasara omenala anyị na-emezi ha na-abịa nso ọ kachasị nke ọ bụ ndị obodo Israel bụ ndị ebe ahụ ndị obodo anyị kwetere n'eziokwu na anyị na ha nwere mmekọrịta na ndị be anyị si ebe ahụ wee bịa Igbo daalụ ihe ọzọ mmụta ọzọ dịkwa n'ime ọ dịchakwa n'iche n'iche dịka anyị hụrụ mgbe a na-echi otu onye n'ime ha echichi a ga-aka ha nzu ịka nzu enye okpu achịnye onye ahụ okpu achịnye ya aka enye ya ụmụ akụrụngwa dị iche iche ọ ga-agba ojiri pụta a na-akwụ eziokwu onye na-amaghagide ofu ebe ọ pụtara mmanụ n'eziokwu na onye abụ onye echichi ọ bụghị ụdị echichi a ụfọdụ na-echi onwe ha ụfọdụ na-abụ anọkọta akpọ onwe ha nke a maọbụ nke ọzọ ihe anyị na-ekwu okwu ya bụ na echichi n'ala Igbo bụ ihe kwesịrị ka a hazie ya ọfụma ya bụzi n'etu a ndị ụfọdụ ndị eze ma ndị eze n'ala Igbo ma ndị eze n'ụzọ ije ijiri eme ihe eji akpata ego ọ bụkwa eziokwu na onye ọbụla echiri echichi kwesịrị ime ihe o ji bụrụ onye echichi mana Igbo daalụnụ matanụ na ọ bụ n'oge Ugwumba anyị na-achọ ịpịachi ọnọdụ a mana tupu anyị apịachie ya anyị ga-agbara egwu maka na erutekwa na ya bụ mmemme ọ bụghị naanị oriri na ọṅụṅụ kama agbara egwu wee gbazaa ya agbaza maka gịnị na ihe a bịara bụ mmemme ọfala Igbo ọhịa ga-adị nke wee amaghị ya ọ bụrụ na anyị gbarịcha ya bụ egwu anyị ga-esi ebe ahụ wee buru pụọ wee na-asị gị ọ bụrụ na ọ dị nke a na-eme na be unu mekwe ka anyị mara ma ọ bụ Mike Onugboji aha ndị nọnyere anyị n'ụbọchị taata na-asị unu ka emesịa Ugwumba bụ Ugwumba.
His Royal Highness Eze Ugocha, ndị eze, ndị echirichi, ndị na-eme ndị nwanyị. On behalf of NTA USA Canada, Maazị Dr. Sylvester Kabam, Adamazi Cecilia Obioha, William Kabam not here. I present a special plaque from NTA USA Canada to Your Highness in congratulatory message of this today's coronation anniversary, your 10th anniversary. India came on USA is very grateful and proud of you, and we wish you well. We pray for you and India came. Thank you very much. Here it is. ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ịchọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi na akara ekwentị 08034714708 ndewo.